Ụmụnne m ndị Igbo ndewonu. Akụkọ m chọrọ ịkọrọ unu dịka ahụrụ anọ n'enyu wee nyụọ nke gbara ijiji ghari. This is a real life story. Ọ bụrụ sọ ụmụ nwanyị na-aga mental emotion, ọtụtụ ụmụ nwoke na-agakwa ya bụ ife. Maka gịnị? N'ihi ife ụwa ji ekwu fe na-edi ya bụ ife n'obi. Mana nke gbakarụ ofu nwanne anyị nwoke isi, o wee chọta m wee na-akọrọ m ife ọ na-agabiga n'ezinụlọ ya, wee na-ajụ gị, if this could be you, what can you do? Hụchaa ntị ọfụma. Ofu nwanne anyị nwoke bịakwute wee na-akọrọ m na ọnọdụ na nwunye ya n'ezinụlọ ya, na marriage ya bụ 7 years ka o hiwere isi, si na ọ gakwalụ nụa nwaanyị mekwana ife n'isi nwaanyị, nụa ya ka esi anụ nwaanyị wee kpọnata ya. Ọ sị na tupu ọ gaba ije nwaanyị a, na nne na nna ya gwakwara ya agwa n'oge. O wee bụrụ ife ndị Igbo na-ekwu si na nwa agadi nwaanyị ọbụla bụ ụzọ wee siri ite na ọ na-enwe mkpọmkpọ eju na mkpọmkpọ ọkụ, na ife okenye tupu na ana wee fụ na gị bụ nwata rigo enu akpara ọjị ịma mfụ ya bụ ife. Ọ sị na ọnụ batara nwaanyị ya na nwunye ya anaghị arụkwa n'ọrụ, na ọ na-abụ oriakụ housewife n'ụlọ ka ọ na-anọ, mana ọ nwere nwa bọị na-elega afịa ebe ọ na-azụ afịa, na ọ marọ na nwunye ya na nwa bọị ya na-ehi, na nwa bọị ya na-edina nwunye ya, na nwa nwoke ọ na-eche na ọnya mụtara, na ọ maghị nọọ ọ bụghị ya, nọọ nwa na ya bi bụ ife mụtara ya nụ. Ọ bụrụ ife na-ekwu na n'okwu a dịka ahụrụ anọ n'elu wee nyụ nke gbara ijiji ghari. Ọ sị nke ife bidoro bụ nke o notice wee na ọ na-abụ during business hour, madam nọketa ọkpọọ ya si ya na-agwa nwa be ya ka o gotere ife n'afịa wenata ya n'ụlọ. O nwekwana ike, ọ bụghị ife ahụ o bu n'obi, ọ gbachi nkịtị, tiri nke ikpeazụ a oge ife ebido riwe ya nri na-arụ. Ọ sị ka o mee gịnị? Ka o were anya wee mee gịnị? Chọọ ife daa na mmiri ka ọ magoro ife na-emenụ. Maka ka nwa bọghị si akpazi agwa nke ikpeazụ a, ka ọ ga-abụ nwa akparamagwa ọ kpara, ọ chọọ ka okwu nwunye ya si ya na hapụ ya, na ya nwa ji eme gịnị? Na ya nwa ji ekwu okwu banyere ya nwa. Ọ gbachikwa nkịtị. Na nke ikpeazụ bụzi na nwunye ya kpọrọ ya si ya na-agwa nwa be ka o gote ya ife n'afịa. Ọ na-ekwere ya ego je gote ya ife n'afịa, ọ mee gịnị? Ọ na-ama akị ya, ọ banye ọgbatumtum wee soro ya, ọ wee bụ nọ na yard ka ọ nabara. Ọ na-anụ ka mkpọtụ na-eme, o wee na-anya si na windo wee na-anya wee fụ na nwunye ya na-eme gịnị? Na-emekọrọ ife nwekọrịta nwoke na nwaanyị, ife gbaka ya isi. O wee mee gịnị? Wee gbawa ọkpa n'ụzọ. Emesịa nwunye emeghe ụzọ, na nwunye wee nwewe nsogbu, wee kwuo okwu exchange of words, nke bụ na o ji iwe wee kụọ nwunye ya ife. Nwunye wee na-ekwu na-asị na n'iche na nwa nwoke nọọ ngịwa bụ onye mụtara ya nụ, nọọ nwa na ya bibi ife mụtara ya. Ọ bụrụ okwu jọwuru ude na njọ ma si uwe nkakwụ n'isi. Nwoke si ọ na-ajụkwa na nwunye na-ekwunyara ife, dịkwa bold and mean. Nyanwa nwee kolafụ ebe ahụ, nọọ ndị neighbors bụ ihe gbakọtazienu bịa buru ya buga ụlọ ọgwụ. Nke o nwetachara onwe ya ezi, o wee bata wee kwara ngwongwo nwunye si ya na nnatụgodi n'ụlọ, na jee nọtụgodi n'ụlọ dịka o si wee dị n'ọdịnala Igbo. Ọ sị na ọ kpọkwara nne ya, kpọọ nna ya, kpọọ onye akaebe ya bụ onye oke, kpọọ ndị be mma ya, gwacha afọ ihe niile na-eme, na ọ kpọkwara nne na nna ya gwa ya ihe niile na-emenụ. Mana na-ehihie n'okwu ahụ ti Ista. So o wee na-asị kedu ife ọ ga-eme gbasatara okwu a. Nya ka nsị biko ka gị bụ onye na-egere m ntị ka itinye ebumnobi gị, biko ị ga-eche ife ozi a kaba arụ mee gịnị? Tụsaa ya, maka na ihe ozi a nwere ndị ọ ga-azọ ndụ, o nwere ndị ọ ga-enyere aka n'ezinụlọ fe. Biko ọ bụrụ na ọ bụ mbọsị mbụ ka ị na-afụ m, asị gị nnọọ sonyere m
n'ife na-eme na my YouTube page. Biko gbara m igwe ozi gị oge ọbụla m wechara ife ozi ka ị nwee ike ijefu ya. Okwu a dị ka ahụrụ anọ n'enyu wee nyụ nke gbara ijiji ghari ka ọ be nnọọfụ. Ụmụnne m ndị Igbo, ndewonu.